Akwụkwọ nke Nehemaịa isi nke 8 nke dị n'ihu ọnụ ụzọ ámá mmiri. Ndị mmadụ niile zukọrọ n'okpuru ámá gwara Ezra ode akwụkwọ ka o wetara akwụkwọ ahụ mmadụ na ụmụ nwanyị niile ntị nke iwu Mozis nke Jehova nyere iwu Izrel. Ezra onye nchụaja wee weta iwu ahụ n'ihu nzukọ nke ndị ikom na ndị inyom na ndị niile nwere ike ịnụ ma ghọta ya. N'ụbọchị mbụ nke 7, ọ gụrụ ya n'ọnụ ụzọ. Ọ dịkwa n'ihu ọnụ ụzọ ámá mmiri site n'ụtụtụ ruo n'ehihie, n'ihu ndị mmadụ niile na ndị niile ghọtara ya. Ndị mmadụ niile nụkwara akwụkwọ iwu ahụ. Ezra ode akwụkwọ guzoro n'elu ikpo okwu osisi ọ hụrụ maka ikwusa ozi ọma. N'akụkụ ya, Matitaia, Semaya, Ananias, Virgil, Hilka na aka nri ya na aka ekpe ya, Maasaya n'elu Pedaia ya, Mishael, Malkija, Hashum na Zekaraya, Hashbadana, Meshulam. Ezra wee meghee akwụkwọ ahụ n'ihu ndị mmadụ niile n'ihi na ọ nọ nso ndị mmadụ niile. Mgbe o meghere ya, ndị mmadụ niile guzoro. Ezra kpere ekpere nye Jehova, Chineke ukwu. Ndị mmadụ niile wee zaa sị, Amen, Amen. Ha welitere aka ha elu wee kpọọ isiala ma fee Jehova ofufe, na-eche ihu n'ala. Leshua, Bani, Sherebia, Lamin, Akub, Shebatai, Hodaya, Maasaya, Kelita, Azaraya, Lozabad, Hanan, Pelaya na ndị Livai mekwara ka ndị mmadụ ghọta iru uju ahụ. Ndị mmadụ wee nọrọ n'ọnọdụ ha. Ha gụrụ akwụkwọ iwu Chineke nke ọma, ghọta ihe ọ pụtara, ma mee ka ndị mmadụ mara ghọta ihe ha gụrụ. Nehemaịa onye bụ Tishata, onye nchụaja bụ Ezra ode akwụkwọ, na ndị Livai bụ ndị na-akụziri ndị mmadụ ihe gwara ndị Jehova niile sị, taa dị nsọ nye Jehova bụ Chineke unu. Unu atụla ụjọ maọbụ kwaa akwa, n'ihi na ndị mmadụ niile na-akwa akwa mgbe ha nụrụ okwu nke iwu ahụ. Ọ gwakwara ndị Livai sị, gaanụ rie abụba, ṅụọ ihe dị ụtọ, zigakwara ndị na-adịghị onye ọbụla njikere maka ha, n'ihi na taa dị nsọ Onyenwe anyị. Ya mere, unu echegbula onwe unu, n'ihi na n'ọnụ nke Onyenwe anyị bụ ike unu. Ndị Livai wee gbachi nkịtị n'etiti ndị mmadụ, na-asị, debenụ jụụ n'ihi na taa dị nsọ. Ya mere, unu echegbula onwe unu. Ndị mmadụ niile wee malite iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ, na-eziga oke ma na-eme ka obi tọọ unu ụtọ nke ukwuu, n'ihi na ha ghọtara okwu ndị a kụziri ha. N'ụbọchị nke 2, ndị isi na ndị mmadụ niile, ndị nchụaja na ndị Livai zukọrọ na Ezra ode akwụkwọ ka o wee kụziere ha okwu iwu ahụ. Ha hụrụ ka e dere ya n'iwu nke Jehova nyere iwu site n'aka Mozis, ka ụmụ Izrel biri n'iwu n'oge ememme nke ọnwa nke 7, nakwa ka ha kpọsaa n'obodo ha niile na Jerusalem sị, gaanụ n'ugwu weta alaka oliv, alaka paịn, alaka myrtle, alaka nkwụ na alaka osisi ochie, iji mee akwa dịka esi dee ya. Ndị mmadụ wee gaa weta ha. Ha wee jiri akwa mee akwa, onye ọbụla n'elu ụlọ nke ụlọ ya, n'ogige ụlọ Chineke, n'okporo ámá n'akụkụ ọnụ ụzọ ámá mmiri, n'okporo ámá n'akụkụ ọnụ ụzọ ámá Ifrem,
Onye nzukọ ndị ahụ niile si n'ala ọzọ pụta Ag mere uwe mwụda ha ọzọ, wee nọdụ ala n'okpuru uwe mwụda ahụ. N'ihi na site n'oge Joshua nwa Nun ruo ugbu a, ụmụ Izrel emeghị otu ahụ. Ọṅụ dịkwa ukwuu. Ọ na-agụkwa n'akwụkwọ iwu Chineke kwa ụbọchị site n'ụbọchị mbụ ruo ụbọchị ikpeazụ. E mekwara ememme ahụ ruo ụbọchị 7. N'ụbọchị nke asatọ, e mekwara nzukọ dị nsọ dị ka iwu si dị.